A na-akụkwa aka ahịa. Mụ na klapụ ahụ. Open fire. Igbo nwanne m, Igbo nwanne m, Igbo nwanne m, ee Igbo nwanne m. Onye na-elo gị ilo ya, ọnwụ gbuo ya. Onye na-elo gị ilo, mmiri loo ya. Onye na-elo gị ilo, eluigwe megide ya. Onye na-elo gị ilo ya, Chineke megide ya. Ndị mmụọ ozi pịa ihe, eluigwe megide ya. Igbo nwanne m, Igbo nwanne m, Igbo nwanne m, Igbo nwanne m. Onye All right, my people, I want to thank everybody for coming. It's not easy, actually. I want to use English to generalize this very amiable act. So I, hey, I wanna I what? Osu? Osu Osu. All right, I want to say that I am so, so intoxicated under my heart. Ya na obiọma kpara m because I am here. And another thing m chọkwara ikwu, when I start here, from the performances of our amiable amians, ya bụ ndị na-agba egwu, ihe na-akpọ ha n'olu Amerịka ogene amians. Then ndị host ga ihe host aha ha ogene amiable. From the amiable English ahụ na nwekọrọ nụ maka it's not easy man to construct his own English. English is an audience. And otu ọbụla o siri bịa gị n'ọrụ ga-eso. There's power to conquer. There's power inside. Chief Imo, There's a gift and power Ambassador in every Imo. man. A na-agbakwa n'egwu ebe a. Igbo onye Imo State, Eh? Igbo onye Anambra, Igbo onye Enugu, in fact, ndị Igbo niile ndị ọzọ ka egbe egwu a. Bịa ma abịa. Ọya, Madam, ngwa. ọya, ngwa, ngwa, gbaba ya, gbaba ya, gbaba ya, gbaba ya, ngwa nyebe nya, nyebe nya, nyebe nya. Hey! Magi nwanne m, Magi nwanne m, Ebita nwanne m, Polycarp nwanne m, Elika nne m, kedu onye na-ero gị ilo? Akara ọkụ, kedu onye na-ero gị ilo? Ọsọma nwanne m, kedu onye na-ero gị ilo? Messi Kenneth, onye na-ero gị ilo? Don Henry, onye na-ero gị ilo? Magic P Studio, onye na-ero gị ilo? Onye na-ero gị ilo? Onye na-elo gị ilo? Ndị mmụọ fọrịa ya. Katapila kwọrịa ya. Tusi ekugbuo oge ka ị nwụọ. Eh, eh, asị m tusi ekugbuo gị. Ebe! Anwụọla na m anwụọ. Ihe ka ọwụnụ. E nwere Eliza nne m ya. Ah, wig gị na ọka nọtụkwa ya. Wig ikpuru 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 ị ga-ekpugbu onwe gị na wig. Eche m na this year gị gbanwee wig. Every year new wig. And otu a wig a si tapụra gị n'ahụ ka character ọjọọ ga-esi tapụrakwa gị n'ahụ. Ị ṅụrụ kaị. Ụmụazị ibe Eliza nne m onye na-abịa. Ibe gị gba m ọkụ, ịgba m fọdụ Chineke akpụgọ. Ị were China na-acha ya n'ihu ndị mmụọ afọrọ ya gị. I'm not every night anya na-egbu m, anya na-egbu m so ọgwụgwọ na ebe ebe phone na-adịghị mma iburu halogen light bịara iche m ihe n'ezinụlọ ala ụmụaka atakwa akụkọ ọka ya gwụ mgbe ahụ ka o chiri gaa alawa na-ele anyị were powder na-apachi sa Chineke ndị kepụta powder ka unu nwe aka without powder ọsọ na-agba na ọsọ ọsọ anụbụla agba mana onye cheta na-enwe na mmiri ya nwee hope ebe ụka nwere foundation awụ foundation na-aga ahịa na onye ọbụla na-azụ ahịa foundation keep on a ga-eme egwuo ya egwuo ị na-aghọta ị na-agba record ihe ị ga-eji akpa penas na ndị mmụọ ga-afọrọ gị na season ikwuo nonsense mgbara gị ticket gị laa ahịa dị unu gazi ike. Thank God ụmụazị m so mbata so dị afọ onye ọbụla lụrụ nwaanyị jisie ike ị na-alụ nwaanyị ọnwa ihe ọbụla ị hụrụ gị gwụgwọrọ.